Otu ọlụ Nigerian Security and Civil Defence Corps bụ ndị nke gwagoro ụmụafọ nke steeti a bụ Anambra ka ha si tụfịa kwanyere inwe nkega maọbụ nkewa n'etiti onwe ha n'ihe metara agbụrụ ma makụọ udo maka agamnihu nakwazi uto nke obodo a. Onye ji ọnọdụ ọkwa commandant nyere ya bụ otu Nigerian Security and Civil Defence Corps na ngalaba steeti a bụ Anambra bụ Commandant Isidore Chikere kpọrọ oku a na mmemme nke eji wee cheta ụbọchị udo na mba ụwa, ma bụrụ nke a nọrọ n'ime ya wee bulie mmadụ 67 nọ n'ime otu ahụ n'ọkwa dị enu, bụ ndị nke ekere ekike iji wee gosi na anya bụ ife a na-eme adịghị fecha fecha. Onye nta akụkọ anyị bụ Chukwuemeka Mọdịlịm ga-ewetara gị akụkọ maka nke a. Mgbakọ United Nations wepụtara ọnwa Septemba afọ ọbụla ka ọ bụrụ ụbọchị eji akpa ihe ndị ga-eme ka udo dị n'ụwa niile ma chọpụta ụzọ a ga-esi kwụsị ihe ndị na-eme na anaghị enwe ezigbo udo n'ụwa. Mgbe ọ na-ezi ozi n'ọgbakọ ha mere iji wee merube emume a na-eme n'ụwa niile iji kọwaa mkpa udo dị na ndụ mmadụ, Maazị Chikere kọwara mkpa ọ dị ka ụmụafọ Naijiria wepụ aka n'ịkpa oke, ịkatọ ndị ọzọ, ma were ọgbakọ dị mma na-akwalite udo, na-enye onye ọbụla oke ruru ya dịka nwaafọ Naijiria, ya na ịhụ na udo na-adị n'obodo a. O mere ka amata na ụlọọrụ NSCDC na-agba mbọ mgbe ọbụla ịhụ na enwere udo na obodo a, ma na Anambra Steeti na-edozikwa esemokwu dị n'etiti ndị mmadụ nke nwere ike ịga ụlọ ikpe iji hụ na enwere ezi mmepe ya na udo tọrọ atọ n'obodo a. Ọ yọrọ ndị Anambra ya na ndị niile bi na steeti a ka ha nyere ha aka ịhụ na enwere ezi nchekwa na steeti a site ị na-agba ama ebe ndị ntọ ha na ndị oshi na-anọ na ụzọ a ga-esi kwụsị ha ị na-eme ihe ọjọọ na steeti a iji hụ na enwere ezi mmepe, udo na ọganihu na steeti a. N'okwu nke ya, Maazị Felix Oke, onye na-ahụ maka ụlọọrụ NSCDC Zone, onye Maazị Ugwuọgọ Eze Ude nọchitere anya ya, kwupụtara na udo ga-achị n'ala anyị bụ Naijiria ma ọ bụrụ na ụmụ Naijiria ahụ onwe ha n'anya ma nabata onye ọbụla dịka omenala ha na ikperechi ha si were dị. Ya bụ ụlọọrụ mechara mee ngagharị n'Ọka iji gosi mkpa udo dị n'ụwa ma kọwara ndị mmadụ ha na-eme omume ga-eme ka udo dị na steeti a ya na ala anyị bụ Naijiria. Site n'Ọka, Chukwuemeka Mọdịlịm.